ndị ọrụ na Anambra State Road Maintenance Agency abanyego n'ịgbasa ozi banyere ndị na-anya ụgbọala banyere otu a ga-esi wee na-erube isi n'ọkụ na-enwu n'okporo ụzọ ya na otu a ga-esi wee na-ebusa ndị nọ n'ụgbọala na ọdụ ụgbọala dị iche iche ọkachasị na nke dị na ARTMA maka ndị ji ụgbọala akpa ego ka ha na-agakwa na akwa mmiri ma na-agwa ndị na-ere ahịa ka akwụsị ndị ebugharị ahịa mbugharị n'okporo ụzọ. Joseph Agbocha pụtara anyị akụkọ a. Ya bụ amụma nkụzi abagidere n'okporo ụzọ bụ nke duru ndị ọrụ ARTMA sitere n'Ọka gaa na mpaghara Ifite Ọka, Eke Ọka, Aroma Junction, Ọkụzụ Junction, Nkwọ Ọkụzụ, Ọya Agwa na Junction, Mkpọ, Ọpa-Iweka, Ọchanja, Headbridge nakwa ọtụtụ ebe ndị ọzọ. N'okwu ọ gwara ndị ọrụ nta akụkọ ka a mesịrị ya bụ mmemme ka onye ji ọkwa Managing Director nke ụlọ ọrụ ARTMA bụ Injinia Emeka Okonkwo nọrọ kọwaa na irubere iwu okporo ụzọ isi bụ nke bụ maka ọdịmma ndị mmadụ na steeti a, ọkachasị ndị na-eme njem okporo ụzọ, ma kọwaa na itinyezi n'iwu ihe ndị a niile emegoro ka ndị mmadụ mara bụ nke ga-ebido n'ọnwa Eprel dị na mkpụrụ ụbọchị mbụ, kpọza ndị mmadụ oku ha gbaa mbọ hụ na ha rubere iwu niile na-achị njem okporo ụzọ isi. Otu onye na-agụ akwụkwọ na mahadum ma bụrụ onye na-ele ihe nri n'iru mahadum Nnamdi Azikiwe dị n'Ọka bụ nwaada Nancy Onyeloha kwetara na ọ bụ eziokwu na ire ihe n'okporo ụzọ bụ ihe na-ebute ihe mberede nye ndụ ndị mmadụ, ma kọwapụtazi nhịarụ ha na-enwe inweta ebe ha ga-anọ na-ere ihe n'ọdụ ụgbọala emepere ọhụụ n'Ụkụtụ ya bụ mahadum.